tomorrow morning aga m ama awa n'aka wetere gị mana ọkwa na onwe otu m siri gbaa mbọ ma I did not complete the money, or maybe I tried and tried and tried. I was not able to meet up with the money. Tomorrow morning you were na bagiti ogu nwanwe ka go use. What? What did you just say? Afin gizere ya mmeri agbo me nyari age. Hey, dude, I give you 2 days Tomorrow to give me the money. What the heck? Jeez. Thank you. Thank you. I love it. Epola, are you going? Not even a hug. Eh? At least you read a woman. You want to go to one pium, give me a normal. I say, Kelonia Kedin and Kogo. You have got all the 10,000. I'm a mum bomb with it. Can you go to Nake? Me for 5,000 of crap. Huh? Hey, yeah. Hey, come here. Relax, close. Come close. Close. Hey, kid, I'm chewing. 2 days, or 3 tomorrow morning. This week, I will never wash my face again. Hey, babe! Yeah, we have Rono. I put the no to one na re. Yeah, that chewing. Hey, babe! Get on chancha. I'm not a man. I'm happy because. This week I will never wash my face. I go carry on like this from now till next tomorrow when I go complete the money. Take a get me a tio. Another man. Ewe o amadam ne na akwa aye amadam ne na akwa osu make ile je uzam do make ile je emekula ya rodum amara yo wudu kwaga ahụrụ m n'anya tanshi buke amakwara gị mma n'ahụ machi gwa gị ibre mpanga iyichala mpanga ga-achapụtacha ka ọma ịtọpụrụ ngwa machi ịtọrọ ngwa tebe amara chike gara aga amara nna agwọ n'azụ mkpọrọ ya otu ya nna echejekwara bilebile agụgụ ya emechi ọnụ amara wụsụ amara eleje mma nga ahụ imi n'imi ga-ebuwe ihe na-ebupụta imi mere nte gị beti himote mkpụrụ ya kwụrụ ọka nkụgbewe mkpụrụ ya ote fee ya hichaa aka m maka esitere m na nwata mara ha ije nhicha aka m ga-agụrụ m ekwe aka mụrụ bete nhicha ya keshiwe mmadụ gara ahịa gụbịa nga bebe m so ole onye na-eleda ụkọtara na ebe ebute agawụ m ịhụshi hụtara tagachi gụhụtawashi oke tie lega anya ihe ziri gị ma mma leshi anya shi jagawa ihe oke sele ndị ga-eche anya shiri ehibere mmasị ikwesịrị ibule ihe gị na ya bụ obi ya hụrụ baịbụl etola ahụrụ m n'anya nne m mana mma chi ihe ọnwụ ntutu gị ka nke ebi ya si ilele m elekwana echi ezụtara nma nwata m ruo eburu ebi papụta ya oshi awụ m Eshimo Louisiana. No, otu ihu n'ụlọ gara na township. Mi na onwe m ntị gị shi Louisiana lara the left. Movie.
Oshibirige.